Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm a onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi lụkwasị ọrụ mmụọ dị iche iche. Abụkasị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I have an answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ mystery of chi. Mysteries of chi. Ọtụtụ ndị mmadụ enwere ọtụtụ ihe omimi dị ihe gbasara the chi concept. Yes, and enwere ọtụtụ ihe ndị mmadụ na-emisikọta ọnụ. And before we dive into today's lecture, important announcement. Especially in the month of July, our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are, all over the world. Distance is not a barrier in all we do in the temple. We started this group ritual over 4 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media because it's not necessary. It's not why we are here. But I can tell you, over 4 years, I bidoro here. About nature is when Eze-Ana chuni with this short tour, Ejigodi na temple, Chuaja, go for Kubi Okunis in the all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and consecrated group. The talk I they make it here, the last day of the month. I got Chuaja, I didn't go, where Chicotia. Sunday, so Nanyaba again, what I Chicotia, now WhatsApp numbers only, what they came on social media, or draw necessary. Now, Abone chọrọ iso ele anyị ma ọ bụ nwere ajụjụ ị chọrọ ịjụ m na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 08057837672. Ịnekwa ya na screen gị ga-afụ nọmba m. Now let's proceed. Mystery of chi. Ihe gbasara chi na ihe omimi ihe gbasara chi onye ụwa mmadụ bụ a great mystery that many a times most people will never comprehend to the fullest. Now, gịnị ka na-ekwu maka ya? Onye ọbụla nọ n'ụwa nwere chi. Ndị ụka na-akpọ ya guardian angel, ma some religious set na-akpọkwa ya spiritual guide, mana ndị Igbo na-akpọ ya chi onye ụwa. Ịghọtara ya? Ọ maka chi onye ụwa mmadụ a, chi onye ụwa mmadụ a wee kpọkọta ya ọnụ, unified name. However, enwere onye bụ chi mmadụ, nwee onye ụwa mmadụ. However, ọ bụrụ na for any reason na ịchọrọ ifidikọta chi gị na onye ụwa gị, ịchọ ifidi chi gị, I will advise you to feed chi gị na onye ụwa together, because ha bụ igwe na-alụkọ ọrụ for a purpose of protecting you, guiding you, and helping you. So all have ofu ọrụ for your total well-being. So have ọbụene na nwa ya motu akwa eji matụ. Ọ bụrụ na efu ebe ndị Igbo na-akpọtụchi ha n'obesi, ị ga-afụ na na-enwe obesi chi, nwee obesi ikenga, and ha na-adị side by side. Obesichi represented that is your spiritual force, the spark, the spiritual you. While Ikenga represented the force, nyara chigiso. O nwere ike ịbụ mmiri, o nwere ike ịbụ alụsị, o nwere ike ịbụ ogwugwu, o nwere ike ịbụ mmụọ sochi. Mana nyara chigi bụ ofu for one purpose. Onya bata so Ikenga representing the force behind yachi. So nyara chigi bụ ofu, so there is no point dividing them. Onye dị bụ ige eje ọsị gị chukwa chi gị iche, chukwa onye ụwa iche. Gịnị bụ onye ụwa? Onye ụwa bụ that your lineage person whom longed and interceded for your reincarnation. Yes, for your reincarnator. Example, o nwere ka ị ga-esi nekwa nne gị ma ọ bụ nna gị, na nna gị out of happiness, joyful activity, ta asị nwa m inekwa kama ọfụma, nwa m mma anọrọ ụwa. Ihe abụ his prayer, his wish, longing. You understand? So o kpere ekpere
ka ọ bịara ụwa. Ihe ọ pụtara bụ na the spirit anwa bụ chi anwa ga-abịa n'ụwa gị bụ na-abịa because of ịfụnanya and obi aṅụrị si n'aka nne gị maọbụ aka nna gị maọbụ onye ikwu gị maọbụ onye ibe gị. So they are coming because of his influence. Onye bụ onye bịara ụwa ya, ọ ayịyọ ha yọrọ na ebumnobi. Ọ bụrụ necessarily na onye ahụ ị nọ n'ụwa ya bụ chie ka iji wee n'ụwa, jirikwa mmụọ ya wee bịa ụwa, jiri anụ ahụ ya wee bịa ụwa. Two of you are two different personalities. Ịghọtara ya? Mana ya bụ chi gị ka ihe esighọta ya ọfụma bụ gị na chi gị dị n'ime gị, onye ụwa gị aka ya dị n'ime gị. Yeah, it's like this, like Trinity. Chi gị, onye ụwa gị na mmụọ gị, ihe a bụ ịtọ n'otu. Ịghọtara ya? Ka mmakwado gị atụ, o nwere ọtụtụ ihe na-eme n'ime ndụ gị mana ị mara ya. Example, ọ bụrụ na ịfụ mmadụ, ọ bụrụ na anwụ achara gị nwa na onwe gị anya ama na ị nwere image, ị nwere onyinyo. Yes, mana ọ bụrụ na anwụ cha ịpụta na anwụ, ịfụ na ị nwere shadow, that shadow is you. Yeah, chi is you. Because shadow dị n'ime gị, mana ọ because na ịpụta na anwụ ka eji mmadụ na-enwere shadow gị. So ka ị ghara ịda confuse you onwe gị, onye bụ chi, onye bụ onye ụwa. Onye ọbụla nọ n'ụwa nwere chi, nwee mmụọ so chi, and ha bụ one. So ọ bụrụ na ị chọọ ịchụkwa chi gị, chụkwa as one entity. And marakwa ihe chi gị na-eri. Chi gị anaghịkwa eri eji, ọ naghị eri ede, ọ naghị eri ihe mme, ọ naghị eri ọkụkọ, ọ naghị eri ewu, ọ naghị erikwa efi. Kama all that energy, that joy to give gifts, that joy of appreciation, ọnya ka chi gị chọrọ. Example, ọtụtụ ndị mmadụ na-abịa na be m wetara m oke mmanya, nwere ike ọ bụrụ dị m adị aṅụ, ma ụfọdụ eweta m nnukwu agrik, adị m eri ya, mana so na o chetara m wee weta ya, ana m enwe obi aṅụrị, gọzie ya bụ onye. Enwere m ike wekwazie datin nye onye ọzọ. Ndị mmadụ na-eri ya, ana m enwe aṅụrị. Ma ọ bụrụ mmanya nye ndị mmadụ ha na-aṅụ ya, ana m enwe aṅụrị. So mgbe ị kpọrọ chi gị niile echukwa chi gị, ị nọta achụgharị na chi gị ga-abịa were rie anụ ọkụkọ a ma ọ ewu anyị gburu. Ọkwa friends and well wishers gị nọ nso ga-esokwa rie wee merie wee nwee aṅụrị. However, chi gị na-enwe aṅụrị maka na oriri a ha na-eri, ọwa ewu, ọwa ọkụkọ, ọwa efi, na na-eri ya in his or her own honor. Ịghọtara ya? So etu ha ka ọ dị. So ọ bụrụ na ị wetara m ihe nkene gị, kpere gị ekpere, weruzie nye mmadụ, ndị mmadụ na-eri mma na-enwe aṅụrị, because na mma nọ ihe mmadụ ji wee cheta m dị ha. Ka m kwụsị ebe a, chọrọ m ka o too ogologo, mana ihe na-achọ ịkọwara gị bụ ọ bụrụ na echi chukwa chi gị and mmụọ so chi gị. Ka m kwụsị ebe a. Onwe ajụjụ nwere na nkụzi a, chat ya m na WhatsApp 08057837672. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi luwo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessings of Chukwu keep ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.